Ka o mechara otu izu ụka, ndị otu Labour Congress malitere abụba ọrụ n'ala Naịjirịa gbaa gburugburu. Ọtụtụ ndị mmadụ amalitego ịlaghachi ebe dị iche iche ha na-arụ ọrụ. Ndị nta akụkọ Channels Television jere na mpaghara Ikeja dị iche iche bụ isi obodo steeti Lagos kọwara na ọtụtụ ndị mmadụ amalitego ịrụ ọrụ ọzọ. Ọtụtụ ụlọ ọba ego amalitego imepụkwa ọzọ. Ndị ahịa echighago n'ọdụ ahịa ha. Mgbe ha rutere n'ọdụ ụgbọelu Murtala Mohammed dị na Lagos, ha hụrụ na ndị njem amalitegokwa ime njem ọzọ. Ụgbọelu na-apụzi apụ na-abata abata. Ngalaba na-ahụ maka njem ụgbọ mmiri bụ Nigerian Ports Authority emeghego ọdụ ụgbọ mmiri ha nke nwere na Apapa na steeti Lagos. Ọrụ amalitegokwe n'obi gọọmenti steeti Lagos enwere n'ala Hausa na mpaghara Ikeja. Mgbe ndị Channels Television gbara ndị mmadụ ajụjụ ọnụ n'ala Hausa, ha chọpụtara na ụfọdụ nwere obi aṅụrị maka abụba ọrụ a gbara. Ekelere m Chineke na abụba ọrụ a gbara na steeti Lagos gara siriri werere. Ekelere m Chineke na ihe niile gara ọfụma. Anyị jikwere ya oge a were nọnyere ezinụlọ anyị. Chidi Nnamdi Igwe,